Nai. Afọ m na ndị uche ndị nọbe gị ke ihe a ji nọrọ. Ife ndị ha ji nọrọ bụ ndị na-aya ọya isi. Isi mgbaka. So onye nwa ka anyị na-eme gịnị? Nye nwa ka m na-azụ. Apụtara m ụwa pụde nna m ọ na-alụ ya. O kwudekwele nna ya na-alụ ya. Ọ na-abụ anyị aka ọ dị. Otu ọnụ ebe ụmụaka m Chineke kpọọ nwekwu onye ga-alụ akwe. Anyị jere ụmụ ya amụ. So na aka ọlụ anyị ka ọ bụ. Never. Let's go. So he's on the isi adịrọ maka na-arụ. Ke otega ka ibido meme ya akọ. Anwụrụ m mmụọ m n'ime ya. Ke mmụọ gị n'ime ya. Ekwude m nna m. Mmụọ m n'ime ya. Chineke kpọọ ya kwa jebe nyanwa makwa mmụọ bidokwu ya na-azọkwa. Ndị na-azụtacha ndị mmadụ ọfụma. Azụta ndị mmadụ. Ụmụ nke na-asị na ya bụbu mad person mana kịta na-enwetego onwe. Na ọ dịgo mma, enwetego mana ọ ka fọdụkwa. Ọ ka fọ obere. Gosigodi m nke anyị na-asị na enwetego onwe. Dịka n'ọkpọta ebe ne. Okay, nke nọ n'azụ azụ. Okay. Bros, daalụ. Ka ime? Oh, enwetego onwe gị ọkụ ya? I'm very grateful. Nekene chukuni omo melum. Nekene na anya bana. Odo sigwo omo ya. Na nna agba mkpụrụ mmiri wee bịa ebe nwa. Okay, na agba mkpụrụ mmiri. Ekomkume pa na amsa nkom. Ana lu ezigbo oyi. Onwere ihe na-ekwe m nchịkọta. Mana site n'ike nke nna anya bana. Nwoke tere ete nnukwu nwanyị. Abịa m ebe nwa onwere ihe na-aghọta onwere ihe na-achịkọta mana ọgwụ nna ya baa na nyere m emewo m nchịkọta ihe na adị m eribulu nri adị m before na agba m ọtọ mana kịta na-eyiwo m akwa ihe nwa bụ mmiri chukwu wete mmanụ nọ na-abịa weta ya ṅụọ ya nne ekene nna ya baa na This is my food department. I know what they are doing. Ọ ga na-eje na-abata You're on screen with me, listen to us. Okwu ama mkpọ ya. Onye ọbụla bụ sickness wee bịa ebe nwa na ọ ga-adị mma wee na. Onye nwa na-ana, onye aka anyị ncha n'ebe a ga-ana n'afa Jesus. Amen. Amen. Then if you don't want to die, you say nobody will die in Jesus' name. Amen. Yes, I'm a former madman. But you're now okay now. Yeah, I'm now okay. Thank God. Glory be to God. Glory be to God. Thank God. Oh, thank God. Nọrọ ọfụma, ọ ya adịcha mma o. Ọ ya adịcha mma o. Okay, so as is ọ sị that na onye nke ọzọ tinye adogo m already. Onye nke a na-ekene gị sị gị jisi ike. So mụ na-asịkwa gị jisi ike n'ọrụ na-arụ. Chineke gbaa gị ume. Thank you very much. Thank you. Okay, ke so like onye nke a nọ tinye adogo ma how long ka ọ nọgoro ebe a nke a bụgolo ebe dị for ebe 2 months. 2 months. Mana ọ dị n'iche. Onwe nke aka mere wele nke mmadụ ji aka ya ma onwe wele nke mmadụ mere mmadụ nya nke aka mere ahụ nwekwara ndị ọ dị na agbụrụ ahụ so ọ dị si n'iche dịka nke ọ na-ekwu nke mkpụrụ mmiri anara ịta aka onye ahụ ana mana nke aka mere na ọ na-egbuwe oge nwantịntị ife onye enwere onwe ya ọkụ na ime anwụzi mkpụrụ mmiri ahụ nwekwara nke mmadụ ji aka ya jetọrọ onwe ya n'ụkwụ It's not going ihe mere TV ya n'okwu kwụsị na-eme business na-emete ego mụ nwa na-feed my family nna anyị na-ekwu ọmụ nwa na-feed my family I work hard I live from Anambra If I see when they wait, but since when they carry me put for this thing I know they compromise myself make them there but by God grace now I feel every beg that the same commodities man just the waka even to help them to fetch water make them give some ones whenever where. Okay, I go talk to her and go come out and so that you go feel the waka they do that. Since you don't talk say your own don't
they will you no go take NkpuruMmiri again. I no go carry money run. I know because my daddy thinks if you come out this thing I will run. No wahala, no wahala. I go talk to them. Please. No wahala, I go talk to them, yeah. No wahala. Thank you. Onwenu go nke wetere gị na-ekwere ogo ngwọta. O nwere nke a na-abụ akpata ebe a. Ọ bụrụ dịka ibe onye ahụ ji aka eme onwe ya. Like na onye ahụ zuru n'ori. Ike zo onye zuru n'ive ga mee nyive. Ana m azụkwa, ana m azụta kama na ebe ọ na-eme onye ahụ nọ na-abụ ọ bụ na edozizi ebe ahụ ma emebizi ebe ahụ mere onye ahụ nakwa ọya ahụ anachiekwa azụ. So onye agwa onye ahụ nke bụ ụzọ wochie ya ahụ n'ori azụ bido ibe o mere wetali ọya ahụ ka o kwuo nke bụ eziokwu ka nwa ka ị ga-esi mebie. After emebi o mechara ya emebie ya arụwa ọzọ onye ahụ were onwe. Okay. Ma ndị na-agwacha ndị nke NkpuruMmiri ahụ onye ahụ naanị gwa onye ahụ esikwa na NkpuruMmiri ahụ ọzọ. Ọ bụrụ masịrị onye ahụ esi na NkpuruMmiri na onye ahụ na-ana ọ nwere ibe m na-alụ na-egbochie. Onye ahụ mesezi ya. Thank you very much. Okay, good. No, that.